Igbo mụrụ nze mụọ ọzọ, ụtụtụ ọma na ehihie ọma na abalị ọma nụ, depending on your current location, na-agwacha ndị oyibo ka ife anyị ji ejebe ngiri Igbo. Ife dị mkpa wụ na ịghọtara ife a na-ekwu, hapụzie na ife asụrụ ọ dị correct ka ọ dịrọ correct. Ihe anyị ji maka ya were bịa taa bụ okwu akpụ n'ọnụ, na ndị Igbo si na aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ mmanụ. Onye anyị nọ n'obie taa bụ High Chief Dr. Sir Emmanuel Enukọrah, the founder and the president Betro Furniture Group, the living St. Joseph the Carpenter of Amansi, Ancient Kingdom, perfect gentleman. Ote gai ji anụ kepu ndị asịrị na-akụ ndị ama na-agba wee sị na ọsọsọ ya alụbarụ fọnichọ na ego nwoke nwere na ọganiru ya karịziri nke ndị na-alụ fọnichọ na ọsị ya kụbalụ ntu n'osisi. Anyị wee sị na anyị ga-abịa n'ọja na ihu mmọnwụ ka anyị malụ iji ya na bizinesi a ọ na-eme, ka anyị malụ na osi n'elu were dara na-elekere ka sọsọ ọfisi CEO Carpenter, onye na-akwụ osisi Carpenter. Mgbe si na amara m ife a na-akapị ife a na ọ ya akọwa maka na ọ dịka o nwere oke ite a na-achọ achọ, ọ dịka o nwere nke dị ebe a. So ka anyị marụ ahụ na ọkọ kọwataghị ka anyị gbaa ya ma kpụrụ ya gbadaghị ọka jekwa isoro udo. So anyị wee sị ka anyị na-enọdụ ya ka ọ kọwala anyị, ka anyị mara na Betro esi n'elu were ụda, maka na ndị Igbo tụrụ ilu si na-agụọ 1 wee gụọ 2. Ewere amara tire amara, ụgbọ amara eme gịnị adịrị amara ya. Akwụkwọ nsọ si na ọ ga-esite n'ihe anyị na-arụ were mee gịnị gọzie anyị, nke ndị oyibo kpọrọ that na hard work pays. Nna anyị ukwu ka anyị nuke n'onugu, you are highly welcome. Even though nọ n'obi gị ka anyị sịkwa gị nnọọ daalụ sa daalụ. Okwu mere eze nze ama okwu ọma kpara amansi. Ụtọndụ Media House ekene. Ụtọndụ Media House. Daalụ sa. Ụtaba unu bụkwa m n'ọba na nke a. Echemasị na onye achọ ịgbọ mmadụ na onyonyo na a na-agwa onye anwanya kwado akwa. Mba ọ bibi onye nwe anyị ama ka agbara iwe jebe. Agbara ama. Adị eme ka amara. Ama ha na-ama. Eme ka ị mara ịkwado ibugharị. So agbara ama, so anyị soro ama bịaba. Ọ dị egwu. None. Daalụ sa. None. Daalụ. None. Daalụ. You guys are highly welcome. Daalụ. Well, anọ m ife ikwu na dịka isi wee kwue na ajụjụ nke ọnụ agbara anyị na ọ dịka o nwere oke anyị bụ ndị Anambra na Ụmụ Igbo ma English na-agakwu ya ụtọ. So wee na-ekwu ka ọ ghara ihe abaga wee tụọ ọ bụrụ na o nwere ife dị aṅa anyị na-agakwa ebe a ji wee dozie ka ọ dị iche, anyị mee ka anyị mara ka kọwaa. but all the same, onye ngọzi dị n'aka ya bụ Chineke. Mbọ ka ọ gwara anyị anyị mee gịnị anyị na-agba na ọ ya agọzi ọrụ aka nke aka anyị ife ọbụla. Ọ sị na whatsoever, because ọdọkwa specific isi na onye na-alụ na oil company, ma onye na-alụ na Central Bank, ma onye na-alụ na ebe a na-ebi ego whatever, before ngọzi abụrụ nke n'osiri ife ọbụla ị na-eme wụ ọrụ aka ị na-alụ gị na-eme na-emesie ike na ya nwa Chineke ya agọzi ọrụ aka nke aka Ị nụrụ ya? So ọ bụrụ ma ife gbasara aka aja aja onye na-ebute ọnụ mmanụ mmadụ n'ala Igbo. Onye anyị fere ebe afọ m bụ Emmanuel Enukọrah. Ma ọrụ ugbo mma alụgo, ma ife ọbụla na-eme ka a na-eweta nri nye ọrụ ọbụla
wụ ezigbote ọrụ abụrụ imegide mmadụ ma ịzọbi mmadụ ukwu ma iwelu nke mmadụ nwelụ tie na nke gị na nke wụ ezigbote ife mmadụ na-eme ịlụchachachacha ọrụ ịkwụ ọgwụ ụgwọ ide wee gote iwe iji ga-eri ma ọzọ ezinụlọ gị ma mee ihe dịghị mkpa. Anyị azọnyego ụkwụ anwa n'otu n'otu ihe dịka ebe dịcha aṅa. Ewedeweza from amansi na mbido ndụ ị nwere ike ịrụtara anyị aka bifo ịgbagote Abuja. Kedu ebe ị gụrụ akwụkwọ na amansi, kedu ọrụ ịrụgasịrị i wee nweta onwe gị na Abuja? Kedu etu isi were malite maka ifere nụ n'elu wee bụrụ CEO? Well, onye ọbụla amụrụ iluo na-arọ ise ma isii aka oluru ene gị na ntị gị asị n'olu na ije akwụkwọ. Yes. So agụ m na Eziogbo primary school dị na Amansi. Okay. Which na-agụ m primary 1, 2, 3. Ndị nne m na nna m osim na farm. I mean, nne m then was a farmer. She couldn't pay my school fees because of ndị niile tọrọ m nọ. Osim na m ejekwa m ọrụ aka njọ si na m eje chọọ ife nga n'ebe m agụ akwụkwọ. So I have to my father no Cross River then, so abịa budulu m ngwa primary 4 to 6. My father no onwe ekwukwe enyi enwezi ego ji ya azụ m n'ụlọ akwụkwọ. So no was m je choze ife ya. Amen. So but to God be the glory. Ife ọbụna mmadụ ya abụ n'ụwa ndete ife ọbụla ị na-eme anya etu anyị nọkịta na ọ bụ nọọ ife ka ị na-apị ma ọ nọnwe ife ị na-eme ndị enyi anya ugboro na-abụ n'ime onwe m mebelive na m ga-emenwe and ndị lu anya mee nya m ga-emete nwe ka ndị Igbo na-akpọ na asị na onye a nwere anya nka. So abidoro m na age 13 years after primary school wee jee boy nke ndị be anyị na-akpọ ndị Oyibo na-akpọ apprentice. Eje m apprentice na Mkpọ. Okay. Si jecha apprentice na Mkpọ jee apprentice na Lagos. Chere afọ onye ichetara afọ onye njelu the first apprentice na Mkpọ wụ Sunday Ngene onye Amaenye Abagana. Sunday Ngene onye Amaenye Abagana ka eduje m na nke na Mkpọ. Okay. Ka njezuo Mercedes Pass. Go ahead. So lue okwere m omume maka nwaanyị ana m asọ iwe n'elulu inyi rinne. Okay. So nsi ebe ahụ mapụta jee Lagos jee na nke Obi Udog Finok Industry. Okay. Finotel today. Okay, Finotel. Nke hotel N'Ọka, yes. Okay. Onye nwe onye be anyị asavụ nya for almost 2 to 3 years. Okay. You know. Then cosmetics ọ na-ajụ no general ma nya na Zef na Isekeden chi the same office wee melo office. You know, so I left there because one thing or the other ndị tọcha m mgbe ahụ setielu m ọnya nda na ọnya ndị wayo. Okay. Sikwe n'ahịa apụta. Then natakwa village, sikwe village, lugide nkwụ, lugide ọrụ ugbo, megide enu, megide ana, ma emechie kpọkwalụ m jekwe Lagos. Njem mụwa because my father was a carpenter ife ọ na-alụ. My dad was a carpenter. Ma ịkụ roof, ma ịkụ window, ma ịkụ door. Na Cross River. Yes, na Cross River ife ọ na-alụ. So mgbe anwa na-ejekwe primary school, mbata mgbe anwa na-eje enyeri ya aka na n'ọrụ ebe ọ na-arụ ọrụ. So mgbe m nọkọtara mgbe ekwutezila okwu na onwekwere ebe m ga-eje na Lagos jee mụọ ọrụ anwa mụtazie anya ọfụma. I was so happy and interested ije. So mgbe jee nwe one man ba anya na-akpọ Ekemezie Furniture then na Alaba na Ọja Alaba. And anyị mgbe m bịara na nke you know, so I was so happy due to that anya nke anwa m nwere. Within some couple of years I was able to master both machines ma ife niile karịa ndị niile nọbụ ebe anwa na nke Ekemezie Furniture.
Number 7 Ọjọọ-Alaba ebe m mụrụ ọrụ m wee mụọ anya for complete 5 good years nya tupu laa na the company na-amụ ọrụ Carpenter na 5 good years. So mụsị anya wee ọfọzi anọ na ịma na ịmụsị ọrụ mgbe a na nke wee ebe jezi ebido nke ebe a ka egwu dị. So I kept na-alụlụ ndị mmadụ na-agba attach elu ebe a inweta ego because na anyị na-alụ ọfụma and ebe company ahụ anyị lụrụ ọrụ wee very big company ịghọtago. So the man n'onwe wụ a very nice man and ọ bụrụ that na ịlụcha oche ga-enyegodugo nwa lụrụ ya alụ ife ịchọ before the customers ọ bụrụ nke n'ọdịmma. So anyị na-eme ya na-akpọ good finishing because anyị nwere ma the tools and everything. Then which year here? That was 1991 to 1996. Okay. Yes. Ọjọọ-Alaba. Number 7 Ọjọọ-Alaba. Okay. Mrs. Furniture Shop. Before Sunny Bus Stop. In 1991 to 1996. That is 5 years or 6 years. 5 years. Go ahead. 5 years. So amụtasị ya dị ọrụ ọ dịba ịmagolo kedu ka esi ya eme kedu ka isi ga-ebido kedu mana ị ga-afọlele ndị ga na-akpọ ọrụ because of na farma ịmụtala ọrụ. So na-akpọ m ọrụ ebe a kpọọ ebe a na-atụtụkọ. At the end of the day ije obodo oyibo na-ewu asị na anyị ga-ejekwa n'obodo oyibo a ka anyị jekwuo anyị tipu jee obodo oyibo. As of then onwekwa onye m gwara which year? That was 1998. Ka ije the first obodo oyibo Spain. I was immediately in our land. Kedu ka isi nweta gị iji wee jee Spain? Because na m na-alụ ana m akpachakọ na-atụtụ ama m na m kpachakọtagide mgbe akpachata 180,000 naira. As of 1998. 1998. wee jebe Spain. Okay. Lue egano dịka eje mee ma nwere iwe ọzọ ebe ego dị na ya apalụ. Lue ebe anwa ndị oyibo side anwa si na ikikere na enwere ikikere iji wee nọ na befa. Etu a ka esi wee wekwele m na 2 weeks. Which took him back to Nigeria. Deport come back to Nigeria. Then I from Spain. Yeah. Then I bid up 1998. I went no nata no. Megide ife niile o nwesi okay no can get change from Lagos we be Abuja. That was 20th December 1999. Came to Abuja. Ọbụkwa maara alụta ego na Lagos ọ na alụta ego mana maara eji kwete mu the money ọfụma because na-enwe m ndị ọyiri nne and nlụta and wee na-enwe aṅụrị. So anyị na-enide m efu ebe m enwere ife ọ na-akọwa na enwere ife ị na-amụta kịta dat na ị ka na-azụ onwe gị azọ you need too much friends maka distraction. No mgbe ịzọtara onwe gị iwe emebezi ọyị ma maka distraction ọ na-arụta ego na Lagos ọ dị-esi evute nwunye dị ụtọ ndị ọyị ya ọ sị ka ọma na ọyị ejebekwa Makọdị gaba n'iru sa weluo Makọdị na-achọ ka mmalụ ma o nwere ife mma adị na n'ọlụ aka m ahụghị nya iwe niile m nwere bụ ọlụ aka ahụ nyanwa okolatara nji wee luo n'ọlụ wee luo Makọdị wee chọgide ebe mma na-alụ ọrụ na ebe mma na-eme ife wee nọgide wee fụ na o nwere na sọsọ ebe dị na Makọdị which dị na-ama nsi ibe nna m ọwụ nri a na-eri lu ihe dị ebe ahụ na ụdị ego ahụ adọrọ ndị onwe sometimes weekend onwe ndị na-adị esi ebe vesi wee nata Makọdị den tenye Makọdị na weekend tenye chefa na so na-ajụ ese si kedu ebe a sị na ndị a si abịa asị na Abuja ka wa nọ wee si oke na ọ na m elubere na ebe m na-eje ka m rapụgodo Makọdị na ọ bụrụ nni na ụmụ Igboro ụmụ Esekemperi karịrị na nni ọzọ ihe m fụrụ ebe a ebe ọ bụla na ihe na-achọgharị adịrị ebe a ka njebe ebe a sị n'ọnya bụ ọ dị anyị wee bịa obodo a wee bido na Abuja wee were ọkpa wee na-eje Aba n'obodo na 1999 20th
December 1999. That is 26 years. Yeah, December this will be 26 years. In Abuja. I will call it a 2.5 decades. Go ahead, sir. Wee bata na Abuja no wee kwuwarịwa no ebe ị ga-etinye isi mgbe anwa wụ n'ebe Abuja dị so scanty manda na-afụ shops manda na-afụ ife ị ga na-afụ anwa na-akụgụ n'isi ọkpa iwe nna akaghara ome mgbe anwa wụ na mmeperi Angelus 12 o'clock before nsi ebe ọbụla nlara wee fụọ so that ikpeche ekpere ụtụtụ ikpe Angelus. Oh, that's 1999 in nwere ụlọ. You are just squatting. You be homeless. No, enwere m ụlọ. Ị na-anụkwu ya? Ọ gbakwa aka welu bi obodo a onweghị ụlọ n'ebe o tetara ụra 12 kụ ha n'okpe Angelus wee zabazie onwe njem nke nwa agụ wee bịanụ emechara mee ma fasting 365 days in a year meje anyị isi kama ihe na-akwụsị agụ na nkata nọ ka ịta ọnụ ọnya to fasting ndị maala so ị na-eme fasting na-enwere mụ ka m bịara obodo o nwere onye m maara na Lagos ka m bịara ebe a ọ bụ na onwego ọfịs kpata ego so m bịakwa jee na ọfịs otu a na duto na m maara ya mbịa ntukwulu ọnụnọcha ma ndị ọgarịsịa n'ụbọchị owolu 500 naira nye m si m so mụ na onwe m na-asị ya na ọkwanụ 500 naira bụ mkpa m na mụ mụrụ ọrụ o nwee ebe ọ ga-afụ m ọ ga-etinye m ka m nlụwa ọrụ ịghọtago so eriketi eso onye fọ na-abịa na shop n'ọfịs ya for almost 3 months o nwere ebe ọ chọtara m achọgide ọrụ afọrọ m ọrụ bụ ebe a na-akpọ Dei n'obodo a Dei market ebe a na-ele timba m wee sị ka njegode ebe anya achọ ka m chọgidela ọrụ afọrọ m wee sị ka nje ebe ahụ jee chọọ ọrụ wee luo sọsọ ọrụ mfụrụ ebe ahụ ọkwe male ndị a na-akwa osisi na sọ sọsọ ọrụ mfụrụ ebe ahụ wụ ikpo sawdust ahụ a na-akwọpụta na osisi so fasị m na ọnya nwa wụ ọrụ do I don't have any other choice than to take the job. Ego ole ka a na-akwụ m in a day then 200 naira. That is the year 2000s. Yeah, 2000. Mlụwa bịa ọlụ mbịa akwụkwọ isi kpọchacha isi va chelu mgbe m ji ekwoche enwere m baro enwere m sak eji agba ya dị wolu baro mgbacha anya na sak wolu baro burie ya kwafu onye ebe a na-akwafu ebe anwa jube mgbe anya ọkụ. So that was my job, but I'm so happy because na ebe ntị abịa if my friend na-adashi because o nwere efe na alụ dash ka ọ na-adashi ma ego and ego ahụ ọ na-adashi ma nara ọ nara eju m afọ mana ị chọrọ ịlụ ọrụ na-alụta ego so ebe m jebezili ịlụ ebe m na-alụ ọrụ ife a na-akwụ m 200 why not na-enye 500 free na-alụghọrị ya ife ọbụla so mana ọ bụrụ ọ nara enye m joy because na ego na-enye joy wee alụta ị na-eri ma na ọgụ nwa lụtara ego a ọ na-ede akụm yes lugide onye ka o ji wee sị I will bless the works of your hand. Ofu ụbọchị ofu onye mụ na ya mụrụ ọrụ na kọmpani anwanụ na Lagos jelusi Lagos na nke emezie furniture jelu bịa si m na-agagharịgide ọsị na agagharịsigo wee lute bịazie ebe a sị m kedu ife m na-eme ebe a na ọ dị ka o mebere m ebele because of maka dọst ju m arụ niile na ụdị ọrụ m na-alụ nsị a na m na-alụ ọrụ nọ imegolu n'ụdị ka o mebe m ebele o nwere ụdị ka m si wee balịa mba kind of na onye na-alụ ọrụ ka ị na-achụ ya ife ọ na-eme na m na-alụ ọrụ so ọ sị m na o nwekwe na ife ọ chọrọ na ife ahụ ọ chọrọ bụ o nwere ụdị oche anyị na-alụ mgbe ahụ anyị na nke emezie fọnicha na nwanne ya nwoke na-alụ na CBN na ya kpọrọ ya ka ya bịa ọbịa lụọ ọrụ wee lute ọ bụla oche ahụ ka bachus kedu ka esi ga-eme na ya chọrọ ka enye ya chọchazie the pattern eji alụ dị oche ọ bụrụ na ya fụrụ ya ka ya jebe Lagos ka ya gbaa night that day jebe Lagos jekwe wote wee nachie azụ mgbe sị na m nwere the pattern ọsị m kedu the pattern si ya na m bụ n'isi ọsị m kedu ka nsị ya gote plywood ọ dị about 14 pattern 7 this side 7 left 7 right so gote plywood mark area all the pattern of the chair chịpụtala ya ọsị m kedu kwe n'ife na-eme ma ga-eso nwunye ka ije lụọ dị ọlụ ka nyere ya aka nsị okay
nsolie luo anyị na-alụ dị ọlụ lụgide dị ọlụ until ndị CBN then fa na-ajụ kedizi ndị dị ife a kedu ebe fa si na oche nke a fa na-alụ amaka ọnọdụ ka foreign na afụ norie before. So anyị na-alụcha nka ndị nke a na-afịa afa na-enyekwa anyị ọrụ onye ọzọ fụkwa ya na-enye onye a na-enyezi anyị ọrụ. So through that your friend you na follow na eke mezie for it. Yes. Ima afia awụ onye ọgbaru is late na ima Emmanuel let blessed memory. Yes. Who? Ima who? Ima who I can't remember his son. But when after Oji the popular there. Guy name. I will remember. Ima Ogbaru. Okay. So anyị lụbazi ọrụ a o wee sị m nwanne m biko because ọ na-aga mgbede na lungu ebe mmadụ nye m nna manage escort with somebody. Kedu onye dị ha? Chetara afia? Ọgọ nwoke and is late now as well. Nsogbu adọrọ kedu afia let you? Afia ahụ Chukwuma Ebo onye Isulo n'Orumba. Ọgọ nwoke nyere ebe na squat enye ebe na squat ga nwoke na-anụ nketa ọmụnụ ịghọtago. So megidezie mgbe anwa duto and mgbe ife niile a na-eme ana m adụkwa allergic to dust and ebe niile anwa na-alụ ọrụ ma ebe enye m mbi dusty area ebe m na-alụ ọrụ dusty area but I need to work and na-enweta ego ngaba na ịma wee kpọọ m wee sị m data eme ọgbaru wee sị m biko ma anyị ga-enyenwulie aka ka ya chọzi ka nna ana ebe anwa nna ana because na ọ na-egbu anyị oge mgbe nji ga na yes epụta for the day yo anyị alụta agharazi enwe isi. So ka ya gwa nwanne ya nwoke elder brother ọ na anyị nọ na nke mgba na CBN quarters ka m nọba with them ọgwazi anyị onye ome agree Yusuf Isa so ọsịa m ga-ebute akpa m jezi ebute akpa m. So ifugo ka aka aja mmanụ o bupụ m from ebe anwa m na-alụ ọrụ Budos na sawmill. Yes. Then bupụkwe m from ebe m isi abịa ọrụ nke afọ ebe ahụ Idu village gogo ebe enweziri Idu industrial layout. Ebe ama we Idu industrial layout enwere Idu Karimo. Go ahead. So obupụtezi nya ifu ka ofu ọwụ na ma anara eje ọrụ onye ahụ esi locate nwere ka o si elocate because even my phone adịbero mgbe anwa na ịghọtago. So ka o si wee locate zi m owo ịbịakwa na doto n'ọfụ na ebe anwa na-arụ ọrụ ka Chineke si wee gosi ọrụ wee bịaza wee lụba ọrụ wee lụgide ọrụ anyị lụgidezila ọrụ ebe a for almost 2 to 3 years. Ndị CBN onye nye anyị ọrụ onye enye anyị ebe mechezi sef nyekwa anyị space ebe anyị na-alụ ọrụ anyị lụgideziri other ones would do the story. I don't want to say something about onye so mụ na onwe m I was not treated fairly after kadide mgbe m jụziri kedu ihe anyị lụpụtago ka enye m ka nsi ebe ahụ. So but I have to accept everything and leave without fighting ma ekwu ife ọbụla. Then I went back na onwe ndị ọyị m mmakwa from Lagos mgbe ahụ fa abatachaga anọgo neighborhood some of them azụaga electronics n'obodo ana m ejebu ebe ahụ ejebu so mgbe ejezie nọla ebe ahụ nọnyelufe ebe ahụ. Of course nnachi ekwezi ịgbalụ ofu ọyị m nwoke bọyị again n'okenye m nnachi ekwezi ịgbakwala ofu ọyị m nwoke a na-akpọ Benjamin Nwanegbu onye ukwuru abụọ. Yes. Nnachi ekwezie na mụ na ya ma na Lagos nnachi ekwetezie after ka nọ 2 years na nke Jos na-apụta ọrụ na-enye aka ka anyị nyegidezila aka anwa na-afụ na Chukwu na-agọzie. So ịmọgolu mgbe anwa anyị na-achụkọ ọnụ anyị na-emekọ iwe niile na-eseko siga na-aṅụkọ mmanya mana abịazi afụ ka Chukwu si agọzie rinne mkpụrụ onwe m from ebe ọ nọ na-achọzi bendizie down I want to serve.
So mgbe eji wee mezie wee fụkwa that na mode loyal to work after 2 years. Wee nye m a place to manage. I did my best. Very, very well. Then at the end of the day, nke nye mụ na nna ololo wee si ebe ahụ wee mbụ that nwoke ukwuru. Yes. Ben. I chetara ego na onye ego ga 397,000. na which year? 2005. Okay, go ahead. 2005. 397,000. Papa Fie again. Benjamin Nwanebo. Kedu afa business name eh? Bentech Electronics. Onye ukwuru. Go ahead, sir. 397,000. Na 2005. Yes. Go ahead. Then Oluna 2006 imogolo mpoziano na onye magokwa elu ma nya mgbagharị na nke maka ịba ego na street ya Abuja. Yes, onye mgbagharị na nke ma ije Lagos be na-ebute electronics. So many people amagolo m, you know, enweche m ndị Den ma Eze Tony fa ndị ma Sims fa Omerọra n'eli ma Jide Igbo Ukwu ma, you know, so many of them then na-ebunyekwezi m electronics. You know, after that, when we was in 2006, where because on October, so I couldn't find how to. So when they were good, if I'm when I bought it as even also na street when I support there until we go to where Bogote, Mote shop, where Jevezium, Alabane, Buteziafia. So when I now for that na electronics may grow go na Chineke enye na electronics e grow go na chetekwe na FM passion for passion, consistency, focus, na chetekwe sincerity, na chetekwe humility, we je megini je go hama mu go yo ni transparency. Kwa kansi we bido go hama nje alo Carpenter. Go saw. Go saw. Okay. Go bute my hammer. Bute my tape. Man do. If any nji alụ. This is just nothing but few. You got to go my square. My, you know, because my if any this is the material you started using. The regular and that he get use we could do now add the passing to electronics net. So come because now I have them two in short and passion for my job. This furniture business till today, even that time when other businesses. But in car won't get me again. Because no even like and me on joy. And then more in a we feel like in joy. Okay. No. So, can that for electronics company guy? Emris Global Services Limited. Now the first company registered. Emris, EMRIES. Okay, so from there, the Kirikisi was inspiration. When was this Betro furniture? Well, okay, Emris Motaro Betro. We register Alpha Emris. Alpha mo Emmanuel. Okay. Alpha my father Christopher. Okay. Christopher. Okay. So Emry is a combination of Emmanuel and Christopher Global. Okay. So I was just walking on the streets one day. Benji Erisini na gafete. The name, the inspiration, the name just came on me. Nane Afa Iyabo your company. Or whatever which name? Emrys Global Services Limited. They do use wapa na shop ebe mmadụ nọ detuo ya na akwụkwọ. Dan be one day detuo ka onye kwere mu logo ọ ga-ebu. Design ya the logo na onwe m. I designed the logo myself. Asonye onye ọrụ aka. Asonye yotago. Ọ dị n'aka. So lukwezie mgbe ya ka eji megidezie business. It's just a long story. Even mgbe I mechazelo imezi this particular Betro. I don't suppose you will ibido na Emirates. But due to na mgbe ebia mole ego niile nwere
wee kwụọ m ụgwọ shop ma ife niile, so na-achọzi ego capital a eji wee bido Betro has not come to existence then. So mgbe ndị niile ndị nje eme approach ka fa bịa ka mụ na fa mekọ ọnụ, idea fanye m na mma ewepụ na afa nke ama the Emirates na mma ewepụ ka register combined name afọ ọfụ. So nsịfafa wota afa fasị mba na mma nweta afa ka eregistazie dị afa, then just tinyezie fa as shareholders. So njekwe eche ekpelesi Chineke kede, so this name of Betro now came. So this Betro afa mo Chibuzo. Na afa Igbo mo Chibuzo. So B stands for Chibuzo. You go T-A-E stand for Emmanuel. T-R-O stand for Christopher. Your dad. Name. So mgbe bokozie enye ọnụ anya na deputy onye m the sound Betro. Mgbe eje tinye na ebe a na-akpọ CAC Oga. Now which year? That was 2009. 2009. Betro was bidozilo na 2010. So that means plus and minus 16 years old. 15 years. Ka Betro ga-eme na anyị na-use November it's okay. All since then. Yes. Okay. So mgbe m bịa because even ji wee na-echeta date m batala obodo a 20th November 1999. It was a Saturday, on a Saturday. So the next day m bịala even bigodo ka abalị mbịala ihe na-ajụ okede ebe ụnụ ụka dị. So eziko m ebe ọ dịka All Saints Karimuden. So eduzie m n'ụlọ ụka ọwụ na that day Corpus Christi na church. So I was so happy. I could remember that in that First Angel Church I was leading a group of I was leading a group for the Corpus Christi. But the first time I'm there. So I gave you a kind of brief. Abulu mebe si biwebia bija delu nnukwu aka, and enwero anything no bụ na ifo ụtọsọ onye jiri ụgwọ. Like let me put it this way, onwere onye inwere ibe entitled to na onye a ga-emelu ife dị otu a. All man on their own, God for all of us. Yes. Also, woe unto him that put his trust in man. That you should not put your trust in man, you should put your trust in God. And whatsoever akaghị ofele ya alụ gị ma gịnị onye lụrụ ya na ya ga-agọzi ọlụ aka onye ka eji ya aga ịfụ ndị otu anyị na-alụ Carpenter. Ọ dịka o nwere ebe ọzọ anyị nọrọ n'oke ite, o nwere oji iji tụkwasịrị na ya, tụkwasị na Chineke. With this hard work, there is no way it will not pay. Rapid distraction, rapid nkwari, rapid akụkọ, ego process from this stage. Etu anyị nọ kịta ata ebe a, people just see us. We didn't anyị adara n'elu. From small shop, bigger shop, some years or shrink ya, in a struggle kwa. We got to go now struggle. Megide of your the best bed of rosy. You know. So maybe in Nigeria, they go man in the midst of people are still striving. Yeah. So you should count yourself as part of the people Igbo bụrụ nze m ọzọ ntị m akala ntị unu na ajụjụ m aka ajụkwu ya nwoke jizi aka ya zara onwe ya ajụjụ kwuo ihe niile and iwọchi ya ka ọ na-ekwu okwu. Nna anyị ukwu nwekwara ihe nsị ka njụ ọrụ oge niile a ma mgbe ị gụchara akwụkwọ primary 1 to 3 your dad kpọrọkwa gị ije gụtọpụzie 6 na Cross River, then isikwa die na-agbagharị jekwa abọghị ugboro ịtọ
now onwere mgbe your mom or somebody isi mba na ihe a na-emegụ na ọgba aka na-ama usu na-ama agba na ndị mmiri ji enye gị nsogbu ndị ichie nke nwa o nwere mgbe any pastor maọbụ anybody ji wee sị gị bịa ka eje rụọ ọrụ mmiri maọbụ ka ekechie ka akwa arụ gị ụzọ maọbụ na nke nwa ya eme na-eme ha? Well, n'ife ije niile anwa, thank God for the background we have. I was born in a Christian home. We have faith in God. The ayagwa, the dunes, gemenenka, odoroma, anka gemene. It was the Bible says, bring up a child in the way he should go, that when he grows up, he will not depart from it. Also, enwebero my pastor, ma onye amụma, ma onye ekpere, ma onye dibio, including mụnwa na onwe m enwebekwu ebe nkunyelu jewe ka nje chọọ ife na-eme m ife nna agbagharị ewu ife mma alụ wee megene rie nri wee lụta ego. Ịnụrịa mana gee ntị, ọ maka gị nwa ọ na-eme ụkwụ kpọgụ isi waagụ ịtụtụ n'efonu ka ịkpọ onye amụma ka ịma na ụzọ aga ịtụtụ n'efonu kpọọlụ m eze nwanyị, kpọọlụ m dadie m, kpọọlụ m my spiritual director. Akwụkwọ nsọ si heaven help those who do what? Who help themselves. Onweghị deliverance kachasị deliverance iji aka gị mee onwe gị. Onwe ife m kwesịrị ịma na like ebe parents m nyedebelu aka in terms of education. Okay. Bụ na primary school. Yes. But along the line, ka m na-achọtakwa ego a mbulu n'obi that na mụ n'idekwelu equipped myself academically so that ọnwụgodo ebe ọbụla ịpụtala echi niile ka ị nwee ike ịdị na-edefend bujide. So ka a na-emekwa ebe niile na street. We went back and finished secondary school. Okay. We went back and do political science now. Which year you finished secondary school? That was while you are still. That was in Abuja. Jem secondary school na Abuja. Kedafi school. Na Kedafi Suleja. Let me check. Sorry, hold on. Let me check. My examination card. My examination number. Now this is Suleja secondary school. 2008. 2008. Can finish secondary school. This is my exam number. AD exam year. Wait, if 2008. Class 2008. Yes, I'm finish secondary school. And don't did you then they proceed. Na Abuja. When any of your classmates graduating at that school. So many of them. So many of them. Harrison no Madueke. You know. That name is very popular. The name of Efe. Efe Wonye Cross River. Efe from Cross River. Yes, he went to that school. He was my schoolmate. Then you know we have so many. And you checked after the school now? No. Okay. The issue, that I need to. I'll get the school. It's okay. I'll get the school. Go ahead. And we are now proceed to Abuja University. Abuja University can get post science. Political science. To make sure. But remember this. Remember the admission. I'm that na megum. Results. Okay. But I have it in mind that now I need to know it. Why did I left the business instructor? For the business they say the business cannot turn apart. I was advised to go back to your office. Go back to my office and leave this. If not, by today would have a certificate as a graduate. But all the same, I appreciate God. What if you are even near na primary school or bagoto body is onwe zotakwa O-level certificate
senior move to Abuja University for political science. By then ọ bụrụgokwa CEO ka ọ na-achọ through the two. Ndị osochi egbu na-edoro m anya wee chie ka akwatu ahụfụ niile ọ tara ata jebere m abụrụ ozi ọ sị mba ka o chighata nna ya ukwu nnọọ ụnụ afụghị ya etu aka aja aja si wee mee gịnị bute ọnụ mmanụ na aka o ji arụ kapịnta idesign cha anya etu ọbụla ọ sọrọ anya dụ ọ ga-eme gịnị ọ ga-enye gị nri ọ gbagọcha agbagọ ọ ga-eme gịnị ọ ga-enye gị nri you must pay maka na aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ ya aka aja aja Igbo mụrụ nze mụọ ọzọ ụnụ afụghị ya maka agwa m ụnụ na program anyị na-eme ọ bụrụ ebe ọ na-efuru tipa anyị akpụọ chovel mba maka o nwere ndị na-akpọ na fon mana agbakọcha wepụ anyị amara ihe anyị mere agba ha na anyị dị engage because na ha enwere integrity. Yes, so onye ọbụla Ụtọndụ Media House bịara na bie ife anyị bịarụ bụ ka ebe anyị etu isi wee gịnị isi kpee ego na ego ada esi n'elu ada. Manna from above, you must work for manna. Before manna we do what? We fall. So unu anụghị ya na oziọma anyị na-agbasa bụ jee chọọ ihe ị ga na-eme. Ọ bụrụ ji ka ị na-eghe bụrụ pure water ka ị na-ele ile ya 2-3 years 4 years ewelu pure water nwere swag gberu na dark number were eme gịnị mara gị itinye style nke ndị a na-akpọkwa ya swag ihe ọnwụ na ị na-eme na-add ya flavor ka o wee dị iche. Time is constant. The change is constant. Yes, it is focus. Ifre agbanyeghị ihe niile ahụ o luzuo focus. Egwu Chineke Angelus 12 o'clock ọ na-ekpe maka na ọ ma ebe o si. Ọ ma na okote okwu onye ya abịa bere na onwe o jiri nwayọ gị nwa enweghị Abraham na nna nne gị na nna gị na-esewu ha ka isewuo ha nwụọ ebe ka ihe esibute gị ihe ejekwa. Ndị be anyị ife anyị na-ekwukwenụ maka ya bụ ntọna na-eji mara ndị Igbo ịgba gịnị ịgba mbọ ejighị ego mbute girigiri gburugburu mara anyị ejighị yahoo mara anyị ejighị nke nwa si n'Igbo bụ na arụ agba aka na ite otu na oke ite na ite ọ na nwa ejighị ya mara anyị. Onye Igbo ọbụla bụ Igbo zuru oke na-enwe ntọna ego ya na ife ha mụtara taa. Anyị ga-eje gụnụ gwara anyị ụnụ gbara Christmas nna anyị biko kpọgharị anyị ka anyị na-eme Betro. This Betro furniture also only furniture ka unu nọ into o nwere any other thing unu na-eme. Then secondly, the Betro furniture enwere ndị a na-atụbata nwee nke a na-arụ na Nigeria. Well, three things. Anyị nwere nke a na-alụ na Nigeria. Okay. Nwekwe nke ọwụnụ etu anwụnụ aka ochie m design cha nye ndị ọcha. Okay. Gịnị gọvanọ nna ebe nchọrọ ife nchọrọ esi etu ala ewere aka ndị ọcha rụziere ya mana ọ gị nyere ha design mụ na-enyere design ife niile anyị nwere ife anyị ji wee dị iche na nke anyị na-eme mbụ Betro furniture ife anyị ji wee your signature. Yes, tell the world your signature. ife anyị ji wee dị iche bụ that na o nwere ndị bara na furniture business ije chụta ego. Okay. Amụnwa nọ na ya nọ ife agwụgodo ife like na-eme with passion. Mala anya. Okay. Ịbịa na Betro taa before ifu ife dị ebe a before ifu ebe ọzọ ọfịala arụ. Okay. Ife o ji fie arụ because na anara m eje n'ime afịa n'obodo oyibo jegolo ihe akpọsara akpọsa. Nọọ ife m nwa nke m design asa aka ochie alụla anya ndị alụọla anya bụ na-etinye efukwo ihe do maka na ọ dị gị n'ime from father to eke emezie furniture from eke emezie to Betro furniture. Biko o nwere ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ this your journey now i nwere ike ịkpọrọ anyị mmadụ one na one play a vital role in your life ka ikene ha
ọ bụrụ na onye ahụ nọrọzi ndụ famili ha ekwuhiekwara ha maka na onye chefuru ochie ọfụrụ adakwa ilu. Ndị Igbo si na-akwụdoro eze ochie. Ọ bụrụ na ndị niile a akwụdoro gị wa bụ Sir Emmanuel Enukọrah, imechikwa ezi ichiri na Betro, ịghọtago? So biko maka na na-ekwupụrụ a na-ekwupụrụ elu, kwupụrụ ndị ichie, kwupụrụ ndị egede, kwupụrụ ibe nne. Daalụ sa. Daalụ nne. Okwu mere eze. Ịmana na gratitude ọ sị ya nya ibe ọ sọkwara anya dị na mmadụ masị na ọkụkọ ekwesịrị onye kwere ọdụ n'udu mmiri. Yes. In my entire journey of life, the good, the bad, and the ugly, ana m enyeba ncha niile ekene, because onye mere mmadụ nwere ike kịta na for instance na-ebịa na nke mmadụ ya onye ife onye reghe, you have ihe ọgwụ aghụghọ just walk so you get your own. O mere gị mma o mere gị mma na ife ili na onye ọ na-agwa kịta na o motivate is a motivator. Onye nyekwere ego in one way or the other mere gị mma. Onye nyere okwu ọnụ mere gị mma. Good friends gị na fa anọkọta mmarị ya njakịrị akọ ofu ọnụ mere gị mma. Ife niile anwawo way of life and way of growth. And then every time ọ bụ na ị nọ ịdị na na-eche na onye emejọ ọrụ, na onye emejọrọ ọrụ, ife niile ama pathway to life and to success and your every way to the top must the way to the top the rough or the rough. Yes. Or that rose is a battlefield. It's a battlefield. The kingdom of God suffer violence, and the violence must take it by force. Yes. So whatsoever my medical so midi afa ma ogida afa because now our journey the very very long to this stage. Mana whosoever one way my good friend, my good family, Mandi Balelo, Mandi advice, this is n'otu a wee mee ya. Anyị ncha niile, my own order namodo grateful to everyone I have met on my way to this level. God bless you, sir. That is just one. You were the first company or individual near Betro furniture contract. Yes. Well, or the first customer in the name of Betro. Yes, we have it on the record. Yes, I tell them the first person who pull on you born a Betro furniture. We have the name and on the record. On the record is on our record. I know you put the man. Every so I know about that. Let's go. Let's go. One man. Don't worry, let me. I am where I will have to do sick or man. I am the first customer go line. Just I need it when Betro was open. Yes. I am going down in a funnel labor. The workers are in a funnel labor for 15 years. I know. Yeah, go see more for you, boy. Onye awotelu. Onye awotelu mi walo. Wo onye amansi. O jele obodo oyibo French country ije chuo ego chugide ego emechi ego churi o nata Nigeria ya iyo mego si anokwala na ka ilo ebe an diko ka ije ka ipolari ayi ke wo anokwala na ka ilo ebe wo tela ile akachacha na-ebutonu mano onye lu olie ogwe ka ina agbata bọọlụ wala toloma ndị Igbo na-agba mbọ, ndị Igbo na-achụ ego, ndị Igbo na-eme ọfụma n'obodo niile. Ngwa ka anyị bịa nso, ka anyị kpakọrịta ihe anyị ga-eme ka obodo of Betro Furniture. We have come to the end of this episode with one of the oldest staff of Betro Furniture. What is your name? Mr. Chimobubadibo. From the beginning of this company, by November this year, we make it 15 years.
ọnọdụ go with Betro. Ọ bụ eziokwu Chima? Maka na aka maka na Ụtọndụ-Bụ-Na-Ndụ ọ bụrụ n'ọnwụ. Betro furniture, hip hip hip. All right, let's take a pics. Betro furniture to the world. Yes.